na-egbu họn ma ndị ọcha anyị gara ngwa anyị gara for forms ya nwe ha na-akpọjilalo ndị ọcha rụrụ moto bere ha ịga ya breki a na-anya moto vum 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 etu onye ha ga-egbu Vuvu. Even now, no camera in the motor. Even now, look where I'm sitting. Motor on a lake. I did not know about you. Don't tell no motor, you get a break, and you get up you. I'm a year, oh, will appear. What up here? But don't appear, book on the pure. No one balance. Vuvu. I want to have partnership. Yamalone. Oh, no, Gaka moto naba. Oh, to the naba good up. What credit come one more they come and then why college. Smart children. Come I found him at the room. My college I can't boom. As I would Imo the clever. Imo was up. What to the Nakamo the shame one another. I was going to write to Chineke see a little them to mention the mood of Tano Cotono. Men are not that there's Chineke because Ija Okunum Gagakulasum Gachok our rock him. I was going to have a commode at the Romal. Or what am I born? Never township, that will control Chineke. Not having a machine, Mamma Yano. When you get trottle, they get break. I never want to get home money, give my break. I never go foo. I want to not them. I did a queen, hold them. Never will Jari. I will leave you now a township to know. Township. I want to him. I'm not going to vuvu. Get back a horn, pure. As I got to Patokona throttle, like a Chapasana horn. I got a banus. Oh, good nation, you don't have deaf and deaf. Give me a line. It's your cross, give me labor. Oh, we buff it. Elemania, and on that Jagra. As you know, the send on has a harbor woman. Man, I am on diabolo. What do you get with me? I am on the sacrament of the Christ. I'm blessed sacrament on him. I hate to give him Chineke homo. What do you get with the come on, Holy Ghost, fire! Fire. Holy Ghost fire. I'm going to turn up jam. Come on. Now, Bameru, Naga, Elebin. I got him more west. I got him more to look. Ni hela here Chief Francis Okachuku. Chief Francis Okachuku. Retired police officer. Nwoko Obioma onye shinde CMO. Ta kwa na ele nwa nwoke wo Dr. Izuka. From na phone call. Some na ga Olympia ta wo keep wake here. Wake keep. Awo ti hime. Ka wala buzo bia otokwa wake keep na keep wake. Hancha wo ti here. E chilile 28th of December. Ukwa burial. Ishwe ka ga dogozi ya n'ala si ala na ndu kwaja la ala aja na ala ndu ya amaye kweso ebe nna ya wa advisor patron ndị CMO niile nọ na Imo State kwado onye nna edum enwe dem atom of sin adum eme njọ nwa gwade ha ani me ekuli ụka ịmado onye nwu n'ala njọ agata njọ na-eme agata njọ ma awudu njọ rurura ihe na-emepretu njọ na mmepretu ngorogoro mme wudu sa mmemme njọ mgbe ọwụla ụmụ onye ri asọ mani na-eme njọ eso all the time men jo bere nwoke me ka ngaji ihe sumburu ma akpa m ihe awuwe m ga-eyi aga m akpa na o bere anani ka igaje gi vuru akpa nila ị ga alọta taa mmike logeta aga m agba ọtọ ma m garo ihe na akwụ na ala na ụmụ nka ụmụ ezem nke nọ na Oru West Otulu ọ bụ ebe m gaji ihe asị gara ngo ọtọ mbara nama
Alike na ma so etechiri ka akụkọ ndị kọrọla m n'aka sị na ma adọbara elibecha eruzuru na ma karị 100 and something na ma wobere na maka Chineke ihe m na-akọwụrụkwa asị onye nwụrụ nwoke men nwụrụ ka m gburie ọ na-ere nama ọsọ na-ere nama ka ọsị na ma ụmụ ya sụsụ eji akwa nwoke gburu ọkpụrụkpọ na mmadụ Ugo tinyere one of otulu nwoke na-eme udo is a pieces make some pieces ihe ọwụ nwoke na-achọ udo ihe nwoke maka mgbe ọ dị ndụ ihe o belivuru wo ihe ọbụla ị ga-amasị mmadụ mee gị ewekwule gị iwe ga-emeni onye ọtọ ya nkwana ọnwụ ya dị very gracia ọnwa ọnwụ ndị nsọ ka ọ nwụrụ ihe a sị na ma ili ha chakọta ha n'ogologo adị na ma asa hụrụte ya mama nke ha otu ogbe nama fa nga abụrịrị na ma ha ka ga n'ụbọrị ya were anụ ya kwado ya na frija freezer otu ihe anyị gara mgbe aga m anọgide hụ dị sọ na anụ na ma ha agwụla tupu m na-ala mmike ga-amakata igbuo na ma m ri otu nri la ama anọgide mgbe ọla ụmụ ya jiri ghachara nri anya na friza ma bụrụ na anụ niile agwụla arịa ọkpụkpụ ya mkpapa ya bụrụ elowe ekwe nkata nọ nga anyị ga-eri nri enweghị m ike ịta ego ụkwụ onye m ji chịkọrọ efe m nọ ihe owegwe ndị Christian fada anyị nọ nga ka anyị ga-eyi n'abalị nọ ya ka m ga-eyi nwanne echi 22nd ka a ga-aga outer service ịgatụ mma outer service otu ime English language awụda anyị nwe ya wee bụrụ the language otu ime ụda anyị nwe tọla m siri sịtị onye ọcha bịara asụ Igbo bịa lele onye ọcha ga-asala Igbo taa isha asụ English na-akọrọ m ihe nwoke mewe onye ihe ha onye cross of the cross ndị ha na-akpọ ndị ime chirikwu ihe m chiri onye ikwuru ihe m chiri ikwu ọ ihe ọwụ nwoke werele Chineke higiri isi ibe na ala otulu niile gbamgbim onye ọwụla nọ n'ala otulu niile ga-asị na mgbe nwoke nọrị ndụ na-enwebe ihe obe na-editiri from aka nwoke onye megbachi benefit owotu ihe ime ịtụrụ na kem sịrị owotu ihe nghọta ya woto nghọta ka m sịrị ya gị ghọta na ihe m chịrị ikwu dem you onye ebe m gaje ha sị ha kpụgbuo m n'ụzọ a sị emega nwa ọta na mere ode maka Chineke anụ dị m agha ha nkulite kụgbuo onye ọmụna ya na-abaghị lawa na ndokwa onye eburu emere anya n'azụ kakwa ga-adịrị adịdị ndị mburu ihe ndị ihe m kwuru ihe m atụpụrụ atụpụ n'ọnụ ma ụdụ ndị mburu asị m sị agakwa ga-adịrị adịdị ndị egburu maka adị m egbu mmadụ ihe mbụ onye na-atọ ọcha Chineke mkpụrụ obi ebe m gaji ihe ugbu a going of no return ihe ọ pụtara onye na-agịdị elọta ezi ezi ele ihe ọgwụ onye na-agịdị elo very brief somebody that will not come back today. Ngwa ihe kwuru ọ otu m ga-esi eme ma m gara so ya wụ the team mgbe m dagara gara ihe akara m na obi ya rikọ nkume adị ihe m ji egoro otu ya rikebere m obi otu ya ka ya na nkume ụtọ dị ebe akpọla mgbọkịrị ịgakwa n'ole Chief, open na burial. Awe ebe m gaje. Go burial ka m agawa. Enyi na ngo define ebe m gaje ugbe gide ekwe ebe ị gaje ka m ebe ga-eti. Destination! Otu ihe mekwa. Otu ihe ime m kwuru ihe ikwuru. DD bidoro ya. Fination end okem. Egbe eluigwe agbagbukwa engo. Agbobi isi mbe ga hogara agakwala ga to de lolo. Ụmụachi bego gaje obere ya n'ihe chief akụchinyere ugo one na amara onye ga-ahụ ha mee ha sị. Get there. Puagaba bag a dig bunker, you go for Frodo, by home. I found the motorway. Mega wash me kisses on come, I'm sure. Shinkore, Shan uncle temper amiibo sent Gregory Lequem Capo. On your baby, jam on Mume. Mega Garaberian and got on your Lara Lash Macacungri, Bibuno, and Gaily and Nine. Damn you. And the family is a Cabico doctor. Naga 1 hour on one. There is no device. Onye ọbụla nwụrụ na-elie ya Chineke sị onye nwụọ si lie ya ikele Chukwu na nna gị nwụrụ onye ga-eli enu ekpere m ụwa m kwa m onye ga-eli m esi m ga-anwụ ọwụ ekpere onye ọbụla na-ekpe kwụma na aka ọ n'ọtọ maka na aka ịkwụ ọtọ ọwụ ya wụ ndụ ogologo nna gị biri ezi ndụ ivloshi na polisi mapụ maka aka azụ karịrị ndị polisi a na-akpụ ya ebe eji ego na-anwa nwoke mma na ụwa nna gị sị na police bribing difficulty into me ya wọda na bribe ya ji aka resign ọ kama m ga-ana bribe nwụọ nwa ihere ka ya ndụ kpebere Chukwu ọkwọ ya nwụrụ ihe Chineke mekwuru ebere ya nọgide nọ ATM onye nna gị nọ manwụ nọdụkwa ka nna gị Chief Izuka ya bụ Chief Francis may your soul rest in peace n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ
ka mkpụrụ obi gị na mkpụrụ obi dị na-ekwere ngara aka site n'ebere nke Chukwu ka ha zi ike na ndụkwa ma afọ ga-agbọbịa kpọ glori ị ga-aga ga n'otel bụrụ ọkọ otele ọkọ ọha agụ gị na-agawa gị na-ayọ ya kpasị ya wee ọkọ Biafra ọkọ Babangida gị na-eyoje gị ọkụ te mgbe ị gatala ọrịa dem yu